Bishop ụka Anglican na Diocese Ihiala, Right Reverend Professor Israel Okoye, adọna ndị ọkaikpe ukwu aka na ntị ka ha gbaa mbọ fụ na ikpe ọbụla ha ga-ekpe na ha ga na-agbado n'iyi ọlụ ha ṅụrụ na igopụta chaji nke o nyere ndị nnọchiteanya dịgasị iche iche sonyere n'okwu nke mbụ n'ọgbakọ synod agba nke ise emere na ya bụ diocese bụ nke nwere na St. Stephen's Diocese Church nke dị na Ihiala. Right Reverend Professor Okoye mere ka amata na-eguzobere ụlọ ikpe ka ọ bụla olileanya nye onye a na-akpagbu inweta ikpe nkwụmọtọ ma dọọ aka na ntị na ọ bụ na ewere ndọrọndọrọ wee banyezie n'ụlọ ikpe na ọ ga-etilikwe onye na onye ọbụla. Kenechukwu dị n'ebe a ma wenetara anyị ozi a. Ka nnukwu ụkọchukwu ahụ na-ekwu, ọ gwara ndị ọkaikpe nọ n'ala anyị Naịjirịa ka ha gbaa mbọ wezuga ihe ọbụla ga-eweta ọgbaghara nyegara ikpe ọbụla ha kpere, bụ nke ọ nọkwaziri ebe ahụ chetara ha iyi ọrụ nke ha ṅụrụ tupu ha abanye n'ọrụ. Bishop Okoye nọrọ ebe ahụ too gọvanọ Chukwuma Soludo maka nnukwu ije dike ọzọpụrụ bụ nke ọ nọrọ ebe a nọrụtụ aka na ịgụ akwụkwọ n'efu bụ nke gọọmenti ya bidoro, ma kwukwezie na ọ ga-enyere aka ndị opekata mpe nọ na steeti a bụ ndị ga-enweta ezi agụmakwụkwọ. Oge ọ na-ekwu okwu nyegara isiokwu nke sinọdụ ahụ bụ nke bụ ama m onye m kwenyere na ya, onye nnukwu ụkọchukwu ahụ nọrọ ebe ahụ wee kpọkuo mmadụ niile ka ha tinye uchu n'ebe Chineke nọ ma nọkwara ebe ahụ katọọ ndị na-eme na ha na-arụrụ Chineke ọrụ mana ha amaghị nwa ya bụ Jizọs Kraịst. Onye Dean Church of Nigeria bụ His Grace Blessing Enyida, onye bụ onye du ọtụtụ ndị bishọp Anglican wee gaa sinọdụ ahụ, nọrọ ebe ahụ too diocese ahụ maka mbọ ha gbara ya nakwa uto ha na-eto, ma kwuo na sinọdụ ahụ bụ nke kachasị mkpa na otuto n'ụka. Onye bishọp nke Diocese Amichi Right Reverend Ifrem Ikakọ nọ na okwu nke ya kọwaa ozi ahụ nke nnukwu ụkọchukwu ahụ dịka oku a na-akpọ ndị otu Kraịst ya nakwa ndị na-eso ụzọ ya ka ha tinye uche ha n'ime ya, ka ha tinyekwe ozi ahụ n'omume ha, ka ha nọrọ ebe ahụ tụgharịa uche nakwa mepụta ya n'omume ha. Onye Archdeacon nke Ebenose South Archdeaconry Venerable Emmanuel Ifediora ya nakwa onye chịkọbara sinọdụ ahụ bụ Most Senior Archdeacon nke diocese ahụ Venerable Joseph Obazie rụtụrụ aka na ọtụtụ ndị otu Kraịst bụ ndị fugolu ụzọ n'ihe ha na-eme ya nakwa ihe ha kwesịrị ime, ma kwukwezie na ozi nnukwu ụkọchukwu ahụ ziri ha bụ nke ga-enyere aka dọghachite ha azụ n'ezi okporo ụzọ ha kwesịrị isi na-aga. Onye isi oche nyegara kọmitii chịkọbara sinọdụ ahụ bụ Maazị Peter Nwabude kwuru na ndị ntorobịa bụ ndị kwesịrị ijisi ike negide Chineke anya ọtụmadị ka obodo Naijiria dị. Mbunye ebunyere ụfọdụ ụkọchukwu ya nakwa abụ otito nakwa ekpere so na ụfọdụ ihe pụtakachara ife n'ọgbakọ ahụ.